ndị Igbo ndị ọma na-ege m ntị, nke a bụ akụkọ ọzọ rutekwara n'obi anyị n'ụbọchị tata. Ndị IPOB ezinụlọ n'ala Port-Harcourt agagharịkwa na ngagharị iji kwado Donald Trump na ọchịchị nke ọ na-akwadokwa ịbatakwa ọzọ, wee na-agwakwa ndị ọchịchị ndị ụwa niile ka ha wee neruo nsogbu nke anyị na-enwe n'ala anyị bụ Biafra. Ọ na-arụtụkwara ndị ụwa aka wee na-agwafa na ife nke a ha na-eme bụ ka ndị ụwa wee mara na nsogbu anyị nwere n'ala Igbo na nsogbu anyị nwere n'ala Biafra na ya bụ nsogbu akarịbago aka, na ha tikwa aka n'ihe ha na-eme, ka ha gbaa mbọ fụ na ha kwụsịrị ndị Naijiria na ohi omekome nke ha na-eme emegide ụmụ Biafra. Ka anyị nekwanụ ka ya bụ ihe si wee mee ka ha si wee gagharị ya bụ ngagharị nke iwe. Ị na-ekiri anyị, ị na-atụsị ya ka ọ na-ejebetara aka, ka ị na-amakwa ka ihe si aga, ka ndị ọzọ wee na-anụkwu ya wee na-emekwa ihe a kwesịrị ime, maka na agwọ nọ n'akịrịka n'ala Igbo. Ọ ka kwa mụa bụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu, Maazị Obinwannem ndị Igbo, na-esonyere anyị n'obi Obinwannem ezinụlọ. Ndewo. Ohuru Biafra. Ohuru Biafra. Ohuru Biafra. No peace. Ohuru Biafra. Nigeria, until Biafra come. I said he must obey. He must obey. No Biafra, no peace. No Biafra, no peace. Ohuru Biafra. Biafra will hear you. Ohuru Biafra. Biafra will hear you. Ohuru Biafra. No peace. The zoo must fall. Ohuru Biafra. Ohuru Biafra. Very must obey Biafra. Obey. No Biafra. No Biafra. No lonely. Believe it. Believe it. Ohuru Biafra. Ohuru Biafra. Ohuru Biafra. Ohuru Biafra. Ohuru Biafra. Ohuru Biafra. We must go. Biafra must go. Nothing will stop Biafra. And when we do anything, Wally will not do anything. When we stop Biafra, we must get Biafra. And whatever we do, we must have our freedom. We must have our freedom. Nothing will stop it. The whole world is seeing you live. The whole world is watching you live. The whole world is watching you live. The whole world is watching you live. No Biafra, no peace. All hail Biafra. All hail Trump. United States of America. All hail America. All hail America. All hail Biafra. The whole world is watching you live. Trump will say, Buhari, I don't want to see you in America. Brother, I need to talk to The you. world is watching you live. I am here to support Trump. No more going back. Look at the man that brought us today to promised land. It's him, Mazen Namdekalo. The world is watching you live. All hail Biafra. I am all the way from Enugu, live and direct here in Iguacha to celebrate the coronation of Donald Trump. We are here to celebrate. Biafra must come. Without Biafra, we are nothing. The zoo have killed us enough. Enough is enough. Thank you. All hail Biafra. The whole world is watching you live. All hail Biafra.
The world is watching you live. Are you believing in Biafra? All hail Are you Biafra. believing in Biafra? Wait, let me ask This is Biafra currency. Take a look at this. Are you believing in I am a Biafra. All hail Biafra. Biafra. Today, all hail Biafra. All hail Biafra. The world is watching you live. All hail Biafra. All hail Biafra. We are protesting. We are showing solidarity with Donald Trump, the president-elect of the United States of America. We support him the most. Without Trump, nobody else. Obama, go to jail. Clinton, go to hell. No way for you. Buhari, no room for you. The whole world is watching you live. The whole world is watching you live. That's the last bit of the All hail Biafra. The world is watching live. The world is watching live. It's live. It's live. It is live and direct. Live. All hail Biafra. The world is watching live. All hail Biafra. The world is watching you live. All hail Biafra. All hail Donald Trump. The world is watching you live. The world is watching you live. The world is watching live. The world is watching you live. All hail Biafra. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye bụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.